Chana ahụ maka ọlụ bụ Dr. Marcel Ifejiofor Injinia Ifeanyi Okoma ekwupụtago afọ ojuju ya n'etu ọlụ si aga n'ụzọ si UNIZIK Junction gawa ọkpụnọ Isuaniocha ka ọ na-agwa ndị nta akụkọ okwu na UNIZIK Junction ka ọ gara letesi ụzọ ahụ ka Injinia Okoma dị wee kwuo na ya bịara ịnọ n'iru ọlụ fụ ka ya bụ ọlụ si aga wee kabakwuo arụ fụ na onye ọlụ ngo na-alụ ọlụ ahụ na-agbaso atụmatụ niile atụpụta maka ọlụ ahụ na akwụkwọ nkwekọrịta ya. Gere akụkọ maka nke a n'uju. Ya bụ kọmishọna toro ezigbo ọrụ nke na-aga n'iru ma gwakwa ndị ọrụ ahụ ka ha gbakwa mbọ na-alụ ọrụ ha. Dịka injinia Okoma si kọwaa, ya bụ ụzọ bụ nke nwere leen abụọ bụ 1.8 kilometers nakwa otu leen nke bụ 4.227 kilometers nke gbakọdoro ọnụ wee bụrụ 6.027 kilometers. Injinia Okoma kwuru na obosara ya bụ ụzọ nke bụ 8.45 meters bụ nke ga-enwe ọwa mmiri abụọ n'akụkụ ya. Onye Works Commissioner kwuru na Prọfesọ Charles Soludo bụ onye na-etinye uche n'ime ka ọrụ ọbụla ọlụ bụrụ nke ga-anọte aka nke ga-eme ka steeti a bụrụ ebe dị mma obibi. N'aka nke ya, injinia Ogbonnaya Eze bụ onye resident injinia nke RB Consultant Firm kwuru na ha na-enyocha ya bụ ọrụ na njikọ aka nke ndị si na ministry. O kwuru na kosiladị nkutu bụ nke a na-eme na ya bụ ebe a na-awụkwa latrat n'otu ebe ahụ. Ọ kọwakwara na ihe ọzọ a na-alụkwa bụ ya bụ 900mm times 800mm reinforcement concrete drain n'ebe roundabout nke bụ Njiko Club Road na UNIZIK Term Site. Injinia Ogbonnaya kọwara na nsogbu ha na-enwe ugbu a bụ udu mmiri mana kwuo na ọ gaghị egbochi ha ịga n'iru n'ọlụ ha. O kwukwara na ihe ndị ọzọ na-achere ha aka mgba bụ ndị mmadụ na-awụfu ahịhịa na gota n'ọwa mmiri nke aka rụrụ ọhụrụ. Onye project injinia nke Niger Cat Construction Company, injinia Samuel Yaya, kwere nkwa na ọ ga-arụ ọrụ ma rụkwa anya etu o si kwesị.